Nebugodi anya country of a particular concern. Any country of a particular concern, the shameful part of it, puna a place called airport, the Sambisa Forest. Nenebe or airport, the Sambisa Forest, also no Buddha Nigeria, Koga be put on an airport, so sebe wrong way na debo, Warawaruza and Adekuzo, who's on New on the expressway, so also Warawaruza, baby, and then we got wrong way. I ni or here, Evil Forest. Akebe, Evil Forest. Jen no obodo oyibo kunu fukes aro airport. Amikwe obodo oyibo. Go to Ghana. Kunu fukes aro airport. Akani akebe everywhere obuna. They are the tired. And then when emergency 1, emergency 2, emergency 3, and then when more than 15 wrong way. More than 30 wrong way. Now then international, local and international airport. Anything called airport. Because I didn't emergency landing. Obu na ebe akita ohia juru dika Sambisa Forest, dika onu ago, onu yewi, dika Ifu Forest ebe na aka ugbo. Obu na ebe akita na tired everywhere tired no bro so wrong way ga tired. Flight we goes we ntu a or anywhere no like ozugbo or da no ma crash land. E were Ifu Forest poju everywhere. Plus ndị amusu na ataku na the place called Edo or Benin. Where Amusu Amusu does not exist. Amusu they may exist as long as technology is concerned. You just our government failed. Now, on a bump if we had about airport or didn't know one mortuary, one old mortuary 1914. And you could some people in a village and walk around in a village that now. Hang read that when you pass a hand across Atlantic Ocean, when you pass a hand across abroad, when you pass a hand across the sea. You know, we cannot say live it like that. It's for us. Live it like that. Live it like that. Poverty may charge some people here and keep as well. They like you no travel go can make you see light. Careful to light. They like you no travel go Ivory Coast. Nenu airport to the car ikui. Come on now. Esim all the way from Guangzhou by for 2 hours, 40 minutes, close to 3 hours. I may take it off meaning also. Oburunke, ever in Nigeria, Onweka, I cancel on flight, and then the business cancel on Mahana flight. Never am a flight. I talk you up, they go walk one door, one double professional and then a flight. I am Hanya, I am here take it off. I am land. When he high pass, I also move Hane, whoa, source of mine are the perfect. Then your aircraft the boom bound the acha, so sound, Mirzo Hana, independent Namo has to put Chanime. Get a game more. Mirzo Haran to Amunda Nigeria pilot has to put Chanime, who may take it off. Biano Bodo, even America Dezo. Heavy rated pilot near flight. Network the Nigerian network. At times I know they blame all those pilots. And then when network goes with compass or network or the Hi! Esim Gonjo, Neje, Northern China, Neje Shandon, 2 hours and 40 minutes. Millions of pilots of phone near. And I had to go everyone not pretty phone. I put on guy in Nigeria. And I want to look out flight to Gambara. I put on get ladies and gentlemen, please everyone is fasten your seatbelt off your phone, switch off your phone. And I was saying, switch off your phone. Okay? I now have even on an happy iPad, nappy phone. Nappy iPad, local flight, phone yeah. I know written now, everybody don't heavy rain. Even glass, even no. Appear water. That was my first experience. Flight now got away as if to say nothing they happen. Uzo the or now those who heavy rain everywhere. Millions on the airport or to say zee wah Amahamu major land. Corner land the net in a packing Osbo. Another airline, Shenzhen airline near Fenico Osbo. Another South outside and it's Fenico Osbo. Flights they fake I can make the millions of fella and everyone network those of them. Tied everywhere, tied in Kaibo, just no, minister hand like this as well. I used to know announcement to say lock or airport near guy, okay, Nigeria, until they change if they want to change. Until they change, they go to Harbor Airport, premises of airport, the Kivu Forest. Go to Anambra Airport, also 1 lane,
anya ha ne ụfọdụ pilot ya sị gị na a na-enwe anchadị mpụtara Anambra steeti na a na-enwe turbulence na River Niger na-eme ụmụ atụrụ nwụrụ anwụ River Niger na-eme turbulence ọ na turbulence ọ na-echeke flight dị about River Niger ebe come to Dubai ka ife ebe arụrụ airport n'elu mmiri a na-ala ndị anaghị ala ndịzi B2 n'enu aircraft carrier na Atlantic Ocean ọ na-ada ala ndịzi F-35 Raptor n'enu Atlantic Ocean n'enu aircraft carrier come to Dubai airport ha dị na mmiri ife ni ha na ozugbo inweta Atlantic Ocean nweta Indian Ocean bịa na gbanjo hie ị na-ada ozugbo n'enu mmiri ka ị na-ada pịa nwebere ihe gafe mmiri ozugbo many countries of international countries bụ na ebe n'akụkụ mmiri ife n'ihe inweta Atlantic Ocean ka ọ na-abụ pilot chọrọ ịda na Ọnịcha chọrọ ịgafe ha ọba mbala chọrọ ịdara na Anambra steeti ha sị mba ka cheta ọnụọ n'Ogwi road ka atọrọ n'Ogwi atọrọzie n'Ogwi ka ebe dazie n'Ọka na River Niger ahụ ekwe anyị mpịcha mpi River Niger a ga-eju ọzọ na mmiri gafere onwe gị gafere River Niger ka a na-abụ mmiri na River Niger anaghị ekwe ka anyị daa ejeta ọnụma chọba si n'anya chọba na ihe na-eme unu change the leaders ọ bụla chọ change leaders echenji unu na-eka flight ihe ọ bụla onwe ndị merụrụ ahụ I'm sorry for them I pray na onwe ha merụrụ ahụ na mana negode anya I was just watching the video na-echedite negode airport ọ bụ na ọ dara n'elu ugwu ma ọ gara ebe ọzọ kwuru na airport dị onwe ife ma Lagos airport ma nke nwe anyị kpọrọ Almighty Murtala Mohammed airport ị ga-afụ ahịhịa gịnị ka ahịhịa na-achọ na airport na-abụ na ị ga-ata ya everywhere enwe more than 40 emergency landing gịnị ka ahịhịa gịnị ka gota na-achọ na airport gịnị ka ahịhịa na gota na-achọ na airport ọrọ flight chime mistake land ozugbo ụtụkwasị na emergency ozugbo land anywhere save ndị ebu wuru ahịhịa echọkọ osu wee ebe achọghị ha n'iru ụzọ na Naịjirịa abịa eche iru ụzọ iru ekwesịrị ịrụ etiled ruo gịnị ka anyị ji aja ozibi na-ekwu na aja na ara aja ntụ na ara ntụ ọ bụrụ na Naịjirịa bịaba inheriti aja na ara aja iwu bụ na a ga na-afụ aja gịnị ka aja na-arụ na Naịjirịa ihe m na-ajụ gịnị ka aja na-arụ na airport uwe airport na-enwe aja achọ ịrụ iro be anyị jụ a iro kwesịrị a ga-arụ flush ya express na gota arụgide ekewakwa akụkụ ntu a ama arụ ụzọ arụ ebe a bụrụ ahịhịa ọchụkwu imebi osu ebe a mebikwa fia ka unu gọọmenti unu dị cost ndị na-achị unu dị cost ndị abụrụ ọnụ ụnụ agụmagụ ịbata Naịjirịa nọrọ forever yes nọrọzie mana nna egaghị ndị na-achị ihe mekwara before aircraft ebinye ihe ọbụla ga-eme aircraft in next month na editect now oh shit ihe ọbụla na-eme aircraft aeroplane in next month ya ebu ụzọ nye signal today achị land wahala obere igirigi yọọ ịma na that day pilot ga-ehigidezi ụra anyị nagide excuse weda adịra mma sọ na Naịjirịa weda aha adị mma ịpụ abroad na-apịrị nwa fon n'elu na-emere ihe n'elu na-emere everything na-eme video call n'elu na-apịrị onwe gị fon nwe ya asị off your phone Nigeria off your phone never no good whether no good ịgbanyụkwa na-agbanyụọ pilot ụnyaahụ plane mmiri na-ezo weda adịra mma o ruchacha ebe ntụ ọtọtọ ọ bụrụ nke na-aza na Asaba o rutebe Asaba ntụ a ofenikwa nwii gbafee Ọnịcha tọnụọ si na sirizie wrong way wee daa ụzọ adara mma express adara mma anyị agara na plane mba unu na-agba 1 second na-ababeghị ụgbọelu anyị beghị na plane abagana m plane kwa plane nke na-aba 24 hours ị na-eyi akwa ka plane m bagara abụ nke oruo n'ogbe 50 times abagana m plane ga-eji amụ ọrụ ụmụ ekuke pilot